Igbo mụrụ nze mụọ ọzọ, ọmaka ga-emela anyị. Anyị abịago n'ilu na okwu. Ndị Igbo sị na onye bu ihe isi ka ijiji na-eso, maka na osimiri adịghị eri onye ọ na-afụghị ụkwụ ya anya. Ndị Igbo sị na mgbada dara ibi bụ uru dinta. Igbo na-atụ ilu na-asị kama dike ga-akwa akwa arịrị, o rie n'ude, maka na okwu danahụ ọnụ na ọ na-afịa arụ ntụ. Ndị Igbo na-ekwu okwu na-asị na ọ bụ onye bara n'ọhịa ka ọhịa na-ezo, maka na onye ụlọ ya na-agba ọkụ, ndị Igbo sị na ọ naghị achụ nta oke. Ndị Igbo na-ekwu okwu na-asị na nwata mara ihe ọma, ihe ọma amara nwata. Igbo wee na-adọ aka na ntị na-asị na ọ bụrụ na ihe bara mmadụ n'ọnụ arapụtaghị ya, nke si ya n'ọnụ ga-arapụta ya. Ụmụ Igbo, ana m asị ka ọmaka meela anyị, ka anyị cheta na ezi afa ka ego, na onye kpọọ ọba ya mkpọkọrọ ya ma na agbata obi ya ga-eji ya wee kpọọ ntụ. Igbo bụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị anyị, na-ekene unu ka unu si wee na-esonye anyị n'ịtụsa ozi a, wee na-ayọkwa unu ka unu gaa n'iru isonye anyị ka asụsụ Igbo wee ruo mba niile, maka na Igbo na-ekwu okwu na-asị na ọ gidigidi bụ eze. Ka emesịa.